Ndị be anyị ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ọkpakụ Erieri. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe Akụbụzọ kwuru na ya anwaala Chinedu n'ụzọ dị iche iche chọpụta na ọ na-eme na ọ naghị eme aka ntụtụ, ọ naghị asị asị, ọ naghị agba àmà, ọ dịghị ihe ọjọọ ọ hụrụ ọ na-eme. O wee sị, ọ bụrụ na o jide ka o ji, ọ ga-adịrị ya mma, dịkwara ụnụ. Naanị ya bụ nwata mụtara m nke ọma. M lee ya anya, ọ mara ihe m kwuru. Ụnụ atụla ụjọ, agaghị m emegbu ya, ọ gaghị emegbukwa m. Ọ ga-alọghachikwute ụnụ na ngwụsị afọ. Mgbe ahụ ụnụ ga-ahụ n'ezie na onye ije ka onye isi awọ ihe mara. Okwu Akụbụzọ kwuru juru nne na nna Chinedu afọ hinne. Ha echeghị ka Chinedu lọta akwụkwọ. Ha kwakọrọ ụmụ ihe ya ole na ole o nwere, duru Akụbụzọ gaa ịkpọrọ ya n'ụlọ akwụkwọ ka e nwee ike ịnata hedmasta ha asambodo ga-eme ka e were ya n'ụlọ akwụkwọ dị n'Ịva. O wutere ndị nkụzi na ụmụ akwụkwọ na Chinedu na-apụ n'ụlọ akwụkwọ ha n'ihi na ọ bụ ezigbo nwata. Ọ na-ama akwụkwọ hinne, na-akpakwa agwa ọma. Akụbụzọ na Chinedu banyere ụgbọala gaba Ịva n'ehihie ahụ. Ha rutere n'otu obere obodo aha ya bụ Ọbịa. Ụgbọala ha kwụsịrị. Ndị niile nọ na ya rituru, na-achọ erimeri ha ga-azụta. Ndị na-ele erimeri dịka akara, agidi, maị-maị, osikapa, ji, anụ na azụ na ụmụ ihe ndị ọzọ jupụtara ebe dum. Akụbụzọ mere anya ka ọ bụ na ọ hụghị ihe oriri ndị ahụ. Mgbe ahụ, oti nwata n'ihu nne ya emesibela Chinedu ike. Ma Akụbụzọ sịrị ya na ya anaghị achọ iri ihe n'ụzọ. Nke ọzọ, na erimeri dị n'ụlọ eche ha. Chinedu guzoro n'otu ebe na-eghe ughere. N'ikpeazụ, Akụbụzọ zụtara suya nke amịkpọrọ amịkpọ ejiri osisi wee gakọsị, nke a na-etinye ọkpụrụkpụ anụ anọ. O were atọta ma nye Chinedu otu. Gbanịa na-esonyere m n'ime akwụkwọ a bụ Ọkpakụ Erieri ka anyị chọpụta ihe mere n'ime akwụkwọ a. Ndewonu, ka o mesịa.